Nwanne m nwoke, ndewo, the president. Afa m bụ Chief Alexander Nkwere Ihe, ndị onye Igbere, Abia Steeti. Maka nke akwụkwọ Igbo Basics Publications, ọ manyere akwụkwọ Igbo Basics for Beginners in America, bụkwanụ ihe eji ezi emereme anyị ele eji asụ Igbo. Then I step way up to Igbo Basics quarterly and Igbo Basics monthly. The way I hard copy until 2004. Mgbe anyị filiri here who may have internet, I put way up on the net. In fact, before 2004, I know how on the net, around 96. So here I have an old publication archive, which has been helping my students who are interested in finding about Igbo, maọbụ ihe gbasara ọgụ alụ Biafra. Ma ndị mere masters degree or whoever, wherever they are, who are Google asị awa chọrọ things like this. Erusa ya kpata ụwa ọnụ send ọrụ ihe anyị ma ụfọdụ wa who are they have their dissertation, they will let us know that they have completed their assignment. One of the joy that we derive. As a matter of fact, o nwere ndị gasa anụ Igbo Basics lụta Jeremy na nwa amụkwala na ụmụ mana ụwa na-efeel kwana that say, ah, Igbo Basics is a part and parcel of their life. Ihe a ndị sarụ mba dị iche iche. Be it as it may, ihe ọ bụ one of the things Igbo Basics, the purpose of the service. Then taking it further, Igbo Basics a na-abụ onye chọọ ịma ihe gbasara anụ maọbụ na traditional marriages maọbụ na culture, anything, ya jụọ ajụjụ nke anyị amakwanụ, anyị ajụrụ ajụjụ n'ọrụ ihu onye marụnụ bịa si ya ọdụ n'ọdụ mma, onye hụ ihe bụ n'ọnọdụ ndị Igbo. So anyị bịa njem ọnwa Igbo Village in Staunton, Virginia. Over the last 5 years, akpatala anyị bịa njem ọnwa. Afọ ọnwa anyị osi oge ruo na mgbe anyị kwesịrị ịbịa njem ọnwa. Anyị bịakwanụ hụ ele echiche nwa asa anaghị emekwara n'ụlọ ele iji bụrụ instrumental to the birth of this monumental event that has taken place in this place, this institution, as I will call it. So anyị sị ka anyị bịakwusi ahụ ka anyị na-akparịa ụka, n'ihi na ya bụrụ ndị bekee wa sị, "It's good to hear from the horse's mouth." Biko kparịtụrụ ndị Igbo onye bụ ya kparịtụkwara na anyị ele eji mmetụ ya ruo taa ya bụrụ ndị bende wasị ndị ele asụrụ asụ jidewaga ọka. So biko, you're welcome to Igbo Basics. Nke a, nwanne m, ịsịkwara ya aza gịnị? Nkwere Alexander, I'm Chief Alexander Nkwere ihe ya na-etu mbụ Ọpịaebe. Nkwere ihe eke. Ọpịaebe. Ọ wụ mkpụrụ ahụ ma eji ihe ọpịaebe? Ihe ọ bụ mmekọrọ na Apịaebe mgbe mbụ, mgbe ndụ mere ma mgbe Biafra nke ebe ee bụta onye gụkwara m n'ogbo, onye jụrụ m n'ogbo, afọ ya bụ Nkwere. Nkwere, Nkwere Ọpịaebe. Ọ bụ afọ ya echikwa m echichi Anambra Steeti, ee, Abagana. Echichi echi ime Abagana bụ akpara adịghị achị Abagana nna onye mbụ. Ga-anọ. Ndewo. Ịkpa ịsajọ ka ga-esi dị iche ka atụ abụọ ije ya. Nke mbụ nke jụrụ ajụ ịlaghachi ya laghachikwa ọdụ ibi olibe. Ebu m Elizabeth na Jesi. Ya jọkwa ọdụ ihe ọ bụ ọnwa na ya abalị elu akatụ ya ike gwụ m masị n'ụkwa. Amen. Ndị ji abịa enwere ike ịkpekwa ife mkpa ife na mkpa ife ya ọdụ. Amen. Na-etukwa ya ife adịghị akpọba ya akpọba. Amen. Nke a nsogbu m amaghị amaghị. Ama akụkọ ha ụzọ metụta m ga abụọ ibere kwụsịrị igbere kwụsịrị igbere gị ọ gịnị mere unu zapụ igbere unu ga-asa gịnị na ọrụ si igbere ikoke ịma ya aga ya ịmana ekwukwu ala edine ọgba nkume igbere ịbanye sa igbo ya ndị gbere onwe ọnụ ihu chukwu agala ya banyekwa ya ọnọ ịgala ịga gị gbere ọ eventually ọ dị nwa adị documented I mean si ya bịa ya bịakwa ọzọ. I need all those information. Yes, ma nne gị ya maka amaghị amaghị gaa fọ vision ebe ọ ọ ma dị nkọ anyị ibu ọhụrụ ibe ndị enyi na-abanye anaghị na-abanye ya igbere na-abanye ya ọ igbere wụ ndị ọgụ anyị nwa bụ oje ugbu eke ọnwa ibe ekwu ugbu eke ka ụtọ ịmalem Ugwueke. Ibre mechie anya ike gbara nara o mechiri ha aka ike mgbe ọ hapụ nwaanyị nwa abụọ bịa na mgbe egbufe ee ọ mpụta ọ ya eme ọhafịa aka anụ dapụ ọgụ ugwu eke ugwu eke gwen ihe aṅụ aha ga ma ndị ma ndị ndị gịnị gị igburu ha aga aga ebe ọhụ agbakwa ohu ndị ohu agbakọ gị bere ọwa na ịsọ na-achịsị ebe ọhụ alụọ ọwala ya ebe ọhụ alụ anyị. I like. Wọ́n ha ha nọ ibere bịa ọyẹ Alai. ala ọnwụ ndị bibi ndị ha chụọ achụ tufu ha ọ ife ụbụbọ mmiri agbapụghị ha ndị ọhụ dị nsọtụ betọbetọ. Because The Great Migration interests me as a group migrated because of war, civil war, and slave trade. I am retracing the slave journey of the Igbo. And that's where we're at. Ọnọ. Ebe ahụ mgbe m na-ahụ eme research ahụ m na-achọ abịa m adị ọma amamife Chineke dị enwe m PhD abụọ enye m na ya abụọ amamife Chineke dị m na eme 1994 he ka anyị ga ejikọtara m ije ife a. Ọnwa 1999 wibe ifo John ọnwa mai agaghị m ịchọ ibe dowo ndị ohu mgbe wọ́n ji gaa settlements nụkwa Igbo pattern achọkwara m ịkpọ ụgbọ ndị Igbo amana m ibe ọ nọ ugbu a na Montenegro ma ma Haiti ma ebe ọdụ ma Belize ma Trinidad and Tobago. Achọrọ gbala mmiri onye mmiri Canada wụ n'ebe ọ ndị ọga vision ruru Canada laghachikwalụ mgbe m kresịrị fọs 1999 m chọrọ UNESCO Council mgbe UNESCO tụwa ma ndị chọrọ the on the slave routes, interior slave routes, hinterland slave route project I found it n'Indua Calabar, n'Indua Badagry mefọ bụ ife fa ọ dịghị ebe pata na ya dedebe anụ tupu And Arochukwu nwere direct connection to Virginia. Ya bụ historical fact. Ya bụ ndị anyị ebu ebu bibọ ịkwụ tobacco. Mgbe ọha ife a na-akụ tobacco or indigo. Ọkọ South Carolina, all rice. Onye ndị a na-ebu nkọ grape, but ndị Igbo from Virginia direct interest gwa ndị Igbo. Chọrọ Igbo Igbo bụ mgbe ndị Arochukwu mara Igbo kwenye ndị Koi, ndị Cameroon, ndị Igbo ọhụụ, onye ọbụla gị nọ n'ebe ọ ugbu a gadagịrị through ala Igbo. Anyị bụwo ndị Igbo bọpụ from Bonny kachasị lụọ America ọnwa. Wele m nye judge ndị America? Yes. Ndị na America ọnwa afọ. Ekupu ebe ha na-ekpo tobacco. Ọ bụ omenala ọba. Mkpa ịgba etoto. Amadi ife olu igba mgbọ. Amụmọke. Igbo ndị Igbo zọbụ iche. Alio. Wọ kụba tobacco ebe ọ. De nwere Alio Virginia, Virginia. Ọwọ́ the absentee farmers. Ife ekwu black belt. Ìmàlẹ̀. Black belt ọnwa wụ. Isi a na-ekwukwa cotton mgbe a na-akụ cotton. Ife fa black belt kwa cotton belt. Iwere mkpụrụ ụgbọelu ga na esi o the belt of black hair trails this land. Ịgbanye ya gafụ black belt ọkwa isi ndị jere akọtị all white. Mbịalụ mee presentation na folklore. Ụwa dum sị wow. Ụwa dum sị wow. Ọ ife dị professor me. Small news ya yẹ mọ. Ya ló mebia ibe ndị mgbe ọhụ ọ na-achọ ebe ọ ya ewu ebe West Africa wa kekere ya ọmụgwọ ọ mepụta Igbo village. Meso ugbu a Nigeria kpọ West Africa village ama ya. I have been African, more African in the United States than I would have been in Nigeria if I grew up in Nigeria. I'm an African. I'm a Africa. Today, we are Igbo. Igbo farm village. Opposite Ubi Igbo. Igbo farm village. Unfortunately, I know the Irish farm. I know the European farm. I know the, I mean, German farm. German farm. Queer farms. Igbo farm. Igbo is qualified to be a nation and it's intellectual. Advisory board. Yes, well, the Fonse inform advisory board. I think I if you can hear me from me, and you principal consultant. Principal we can mwa ndị Virginia culture, Frontier culture Igbo maka ndị ife abịaghịkwu awọ bịagede Mmetụta institution those summers Mmetụta institution for ndị Igbo teachers Igbo 20 people 20 families ebe abịa ewu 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 bọ ama 96 ama 19 20 2006 gwa ha aja ya ekwu aja siri ala Igbo wa the whole farm gburugburu message mkpọkpọ kpọkọ ụbọchị dị elu Mọdụ ọgaje ala Igbo njedụ ọgatụkwa ebe ịmadụ ndị Igbo eji eme ife wọchị emekọtakwa ala Igbo dum ga Anambra kurumika Anambra kurumika izi kurumika ọdụ eme ife ọ eme mana ịbaje mgbe m kwuru ga ndị okere ka aba kuru ọga amove ya wụ tọrọ potato baga ito potato Ifochukwu ọkamgwụ ndị ọkamgwụ scholar banyị Ifochukwu 2002 I'm the first scholar Eme allowed to enter the forest of God and see the no party. Nobody really destroyed. Ma ndị ahụ indigenous historians farmers gbajikọrọ ndị ọcha lụrụ nne ga abụọ wee agakwa ya ọdụ ebe anyị apụ ala ebe anyị apụ igbere ife mkpagide ma documented igbere asị gafụ onye isi igbere ọbịa zinye anyị ụzọ polisi ugbu a zinye anyị ụzọ ka nwanne onye mgbe m sọrọ ebe ọ ọkachasị anyị ya mekwa ala Igbo ya nyere m aka memụrụ Igbo ibe ọ dị ukwu abisọrọ ebe ọbịa wukwu ife ọ chọrọ nwe ji wuo ya bishọn ahụ ji wuo ife ọnwa ọ chere ndị okere ka bụ Ndị Okereke aba ebe dị sam. Ebe dị Oyi pattern. Ee, oyi bụ ihe nke dị izu kuma pụtakwa ịza emekọtarakwa ife dị m ọhụrụ ugbo tụrụ hụ afọ ya ndị okere ka bụ nwunye abịa nde gwụọ na ịgbọ tụrụ kwadụba ha tem ube tupu ya bịara okwu ịbọ mmiri sọ ya pụpụ ka wadịka ndị Igbo visa abịa wuo ebe eji wuo nke ndị German na nchọkwara Igbo nchọkwa ndị Igbo ndị ọzọ ya dịkwa anya mma ndị obodo anyị nsogbu na-abụ Igbo Igbo World Congress na-emecha ụka ngọ Yes. ekwentị nwa anọpụ isi ya kwa nkụwọ ndị Igbo study wụ scholars na-efu ndị Igbo sọja kwa ekwentị ndị ekwere na-ekwere sụọ ya enyere m aka wụ sisa ọ ya were njikọbata Nwachukwu. Nwachukwu. Nke ọrịkwa 2010 mgbe a ga-emepe ebe emepe. Oh no. Oh no. Ọya ọya nke mkparịgo ugbo nke wụ n'eziokwu the details ụfọdụ ya ọ adịghị ndụ ụmụ mgbakọma na emetụkwara nnọọ. Last year. Ụmụ mgbe wụ vegetable year before last I'm Year before last. Ya last time ndị ntụ ọnwa na ịtụkwala aka so ọya nne abịa wukwu bụ 2010 wụ ọwụkọrọ m ọkọrọ akọrọ ma consulate mbụ Atlanta nkobi ebe ọnwa ma consulate ndọ nkobi ebe ọnwa following years bụ ahụ documented enwere ike ife mkpa ịsaja nwere ajụ ọdọ ijem ga jem ma ife dum aja dị eji wee yewu ife dum dị bụ ja ala Igbo ọtụrụ ụzọ gbara ndị okeneke mkpọ mkpa adịghị mbụ. Oh no. Wusa ebe ọnwa ndị Igbo gbaa nkụ akwụsa rụọ ọrụ kwadebe ha dị a na-anaghị websites eji eji afọ ife ndị Igbo sere ese ma nke develop ma olu agbọ ma research mmele eme tupu already island ma ife ndị bekee wonde si na egbupụrụ ya ife wọ́pụ research ọ wachọkwa ya achọ ọnwụgba nke ka ndị fesmọ bụ ewepụta afọ Igbo eji egbu ọ ndị Igbo ndụ afọ Igbo anọkwara ndụ Chineke ya dịkwu afọ Igbo eji egbu lọkọm ejisiche mọkwụrụ research ọdụ ha ha akwụkwọ mọdụ ndị UNESCO anara m. Enu ahụ. Gbanara. Oh no. Yes. Bịakwara akwụkwọ akwụkwọ a. Besides, the last chapter, akara na ọkwara n'ebe. If the last chapter of that book Yes. of journey, slave journey, tupu azụ mmiri. ruo Bonny. Ife na-achọ ugbu a, olileanya m wụ imepe Bende, Bende ọfụrụ. Old Bende, the old Bende, Igbere. Old Bende, Alaye, maka wa bụ Alaye. Agụsaja agụsaja ooo mme ozugbo fụrụ bọka anyị ugbu a. Onye mmemme hụrụ Bende, elege ụlọ ubi anyị ewu nke ọnwa Ibom. ya dị. Oh, ama nke ewu a Nigeria. Okay. Nke a real functioning museum. Ife ndị bịa na Igbo. After go afọ Igbo here. After go afọ Igbo here. Wọ chọrọ ije mara route wa wa ga Agụwa there. afọ Igbo, yeah. After agụ afọ Igbo here. Yeah. Like ndị agụ afọ. Now What- for them to know exactly that place, What like about Igbo? pilgrimage, wa bịa. I Gbasa don't. mkpata ọkụ Ibom. Ọ ma ịsarụrụ ifu Chukwu. Ama ka cave dị n'ala Igbere Yes. ka nke dị nke ndị anụ. Oh no. Yes, anụ wụ seven caves. The house one was where the Igbo ndị ọcha ga sị na oh, ụzọ Chukwu etekakwana ọ dị aka onye gụọ ya long juju. Ozimuo and that cave, one of the seven caves, because nothing ever happened to Ibino Pabi or me and Palmin down. Ya hụrụkwa a taboo for anybody to enter and talk about See now. to century. Oh, Mr. I'm jelo ya kusa. What more cho? Andok me ni da mo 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 ka se fon o chanu a ya ka kotra. No ko ka no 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 ndị na ka kwado eze alọ. Tụrụ fún nkịta go onye go ọgụ fún nkịta ya gbuo mee afọ mmadụ. Mbọ ka kwa ya. Ọ sị do mo ka ni. Ihu dike na anyụ mma nke. Wọ́n mfere gwe gwe ibe ekwu ihe eke ihe ka ọnwa wụ ụzọ eto ọ ibe tourist eku tourist eje si ọnwa wụ slave route ọ lụ mbịa 1902 emepe bọ afọ ole ahụ ole ọgụ mmiri ndị ọgba ahụ eku ifo igbo ekwule jọka is still on. So ọ ịbịa nrụzi ugbu a ma chere gị ajụ. Ịsa ajụjụ ọhụ, ịsa ajụjụ ọhụ. Edokwana Igbere because ịkpa eke ụka wa caves dị n'ala iri Igbere. Ka ala nke dị n'ụlọ. Anụ. Mgbe a, kọtụkwarala ya about caves dị Igbere. Echere m ya ọ pụ na ha ga ala wa dụrụkwa mgbe ọhụ wọfụ gọọmenti ebia wọ́n mú máa ń wúnyẹ bekee wọ́n mi discover That place. Àwọn ènìyàn lè afa akọma ni mo the first scholar that published it. Ibro alaịsọ nkewa mgbe ọjọ ụzọ kalụ ya na-edu ndị ife iburu esi nkewa. So this is also different, a very good phenomenon all over the world. What happened to Panamata? That entrance, no, that entrance, if I one gateway, one gateway, the entrance to the cave is very more. If you explore, there's a man-made or a man-made, and Oka caves Igbo, ọ dị iche n'ihi na ọ gwụla limestone, sandstone, Chineke kwụrụ owu ọdụ were bọ. Ama egwuregwu dịba ha alị. Onye bụ ụbọchị bụ Igbo mụrụ ama ikpe dịba ha alị ọ. Ibe Chineke ahụ mmiri dị ebe ọ. Ulu akra dị aka ebe ọ. Ulu akra nọ one pillar sustain the air. Eji cover ebe ọ mmiri anaghị emetụ ya. Efe eji ememere ga. Ụmụnne ma Eji akwụ elu. If I the inside the All the cave, inside the ground. Inside that ground cave on there during the war, onwe na ndị ọgụ people was During take the war, refuge there. during the war, Igbere go. Watch out, Igbo, Igbere war. Okay. Wọ́n bá yín lọ. Ala yi sọ asọ. Bere Igbere ji sọ nke wa. Mgbe anyị sọ before wa ala anyị. So for the, that I will resolve it. Oge ọ dịrị one. But ọ dịle resolve. Oh yeah. Oh, what onye mi chọrọ nwanne ya je. But mgbe ya be president ya as a tourist place. Kpamkpam so the same thing. So also at one point connect her to point A, connect her to point B. On 1 point 1 day for all to explore this cave Aka ga-agba inside. At all. Because ihe a eduga m ozi na Ozi ihe pụghara ikwu o. Ozi o duga m. Asị m ya Ozi ọbịa fọdụ. Ozi ihe pụghara ikwu. O nwere mgbe mụ na ya communicate, ya sị ma ya chọọ ka ya gaa dere isi oke si mee ka mara mgbe ịgaji. Eh? Si mee ka mara mgbe bajere na agbakiri ala esi am am bịa. In fact, my website m fún Igboro. Ọrụ aka mbọ and mụ onye m kwanụ m bịa gbaa gburugburu Igbere. Mgbe ọbụla m gaa uhu m na-abanye ọfịa. Iruo Ekibere. Not just Eke Igbere, enwe beyond Eke Igbere, ọzara ama nkalụ mkpakọ itere. Ọzara ma ama nkalụ. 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 Nkalụ ọkwa gara aga. Nkalụ ndị anyị na-abọ wụ ya. Ọ bụ Nkalụ. Enwekwa nkalụ nta. Iru Ekibere. Ka ahụ ibe ndị ndị ọba ibudewo ọgbọ ọkwọ. Èyí bẹ́ẹ̀ ló kọ́ bí lọ. Naija nke ọjẹ nke ọjẹ emepere alụọ. Eza. And not digress, enwe forest abụọ dị n'Igbere. Nke mbụ bụ Eke Igbere, anaghị akpatụ osisi ọbụla n'ugbo. Ma ugbu a Maka ọ kwere ọ dị arụ. Nke abụọ bụ Agụ Ọfịa dị na-agba nkalụ. Agụ Ọfịa ụwa enyeghatala nkụkụ in recent times, ọwachi egbutu Agụ Ọfịa. Nwanne m nwoke, Eze Charles Ọnwụkwụ Iheke, ọ bụ ya bụ Nkalukwu wa ọma Nkalụ mere ya na-eme ụwa bịa duo ya kpọrọ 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 mbụ omenala gwawa chọrọ ka egbutuo Agụ Ọfịa because nwa ọnọchinyere ihe m zi nwanne m nwoke m nakwa akpa ihe lọ nakwa akpa arụ nwere m zie ya sị olee esi m chọrọ ka isi usoro Agụ Ọfịa laa nhapụ Agụ Ọfịa aka, n'ihi na ijekwa ahụ kpa Agụ Ọfịa aka ala ọhịa ichi asị ọhịa unu gaji imepe si ha nature nwụọ, the reasons why o ji were Agụ Ọfịa mere ya ibe ọhịa. Ahụrụ m abụrụ m agwọ ọfịa ekwe ethnic forest. Ọ dị ka mgbado. National Park Ọba. Na Ọ dịkwa saga. So ihe m ji opeta nwada a arịọta okwu ka ndị gọọmenti of Abia Steeti ka ndị dịka ma ọkwa na gọọmenti of Nigeria ka emee Agụ Ọfịa preserve as a natural park. Park, ka gọọmenti step in si onye akpala aka Ebialọ. emele ya. All those places ọ dịba. Ọ dị hụ. All of, I mean, oge only one, all those places ọ dịba because almost all villages. That range, that forest range. That's the whole generation. Abakaliki. And Igbere ruo ọnwa nna ekwu akụmakpa ya ụka chọọ njikọ opportunity nwa dịkwa asị na ndị Igbere daasị onye ọbụla lụrụ anya ka obi girigirigirigiri unu hapụ Igbere ruo ọma aka egutukwacha m n'ihi na ndị Amerịka ịgbanwe anya ndị nọ wee mee anything humanly possible It ime preserve. Preserve some of those places. Ọ ya bụ ọwọ jidere ma lego. So ya bụrụ ele ụka Agụ Ọfịa. Enquiry follow. The manager them all. A binding resolution of the Commonwealth of Kentucky in a partnership with Igbo, with Abia, signed binding resolution of the Senate. N'igwe, that's what ụzọ mere dị mma info. Ọ ya na okpukpe ya gọọmenti kweme na ọ wepụghị a Naijiria. Mgbe mebanye ụzọ mgbe ndị asị gọọmenti a eche m for tourism potential of this place. Ekpegharị gọvanọ. Megharị ya ọjọ ụzọ pụtara ọ dịkwa aka gọvanọ ya ọrụ ya ka ọ dị ọchị nínú afọ ụzọ karụ Ya sọ. Ya before kacha the binding resolution. Okay, so Mba mba kọpịa dị wane nke wune even though nke dị mepe emepere Abia was normal scale, the greatest scale in the world, the and one Igbo Bombi Kentucky. We were partner with to develop all those parks. Ihe ọ bụ ozi nke abụọ. To preserve that part. Ihe ọ bụ ozi nke abụọ. But new governor nọkwa now nwekwa ike. Waka no ya nwa apụrụ gị yọrọ onye ahụ emeta. Ihe ọ bụ ozi Ọnụ medere. Ihe ọ bụ ozi nke abụọ na-ekwu n'ihi na m nwere olileanya si ike ka dịtụ m nwa iji jebe ozi ọnwa n'ihi na ma ọjị ka ta ọjị amala m abụọ m gwakwara opeta ọmọdụ akpa isi ihe doro ndị Igbo doro ndị Igbo ọ doro ta ọjị ọ doro ọjị ka Bịalụ. Mụ arụrụ ọrụ. Beyond them. Beyond them. You have to dig. Oh. Ihe ọ bụ ihe doro ndị Igbo m gwakwara na opportunity ọ da-asịkwa ma onye nke onye nke ka banye na abanye bụ na gọvanọ Abia steeti afọ ya bụ Okezie Ikpeazụ ihe eji m gwakwara opeta ọnwa dasị Okezie Ikpeazụ nyere hụ ọhụrụ ọka Okezie ọka ọjị kalụ ọka di ọjị ọka ba mmadụ eruo ma ekutuwe afọwa n'ihi na onye ọbụla Chineke ebighị ozi ya adịrị njụ ele ụmụnna ekwu akụnabụ o kwesịrị ịtụ unu jaa onye ahụ ike ana ọ bụkwana otu unu jaa ya ike ihe ọ gbara ya eje njem ọ bụ ozi ele ọ kpaghara anyị ụka data mgbe ya bịa Ibonwa nwaanyị amaghị ala ihe bịa ọgbụkwu eme things were unfolding. Mkpụrụ pịta nwere asịkwanụ ndị na nọ n'Abia steeti bido anyị South Africa mekwana ihe extent ma ndị nọ na Anambra, ndị nọ n'Ebonyi, ndị nọ n'Imo maka ha fụkwara gị ma ndị agbata obi anyị wa ụmụnne anyị ndị sịkwa awa abụ oyibo onye ibu Igbo ibu mkpụrụ pịta nwere akụtụrụ mmadụ ruo ehere nke m ka nke m ji ka ka anyị mekasịtụkwa ihe Chineke hapụrụ anyị n'ihi na ọ na-eruru ụmụ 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 anyị ma ya alaka mgbe m onye ncho aka nwere a couple of patches of forest dị no here and there eru mgbe m gaa ukwu ebe 99 m sị ka m jee forest ibe ha na-eje aghọrọ ụtọ ibe ahụ ma enwe ma ọsịkọmọsị m na-adọ ya ma ọ dị ibe a na-akụrụ ma eruo ndị anya m ihe isi agwa egbutusie m ibe ọzọ ndị amaghị ma mee ndị amaghị ma. So ihe ọ bụ the first version of anyị kelee nna ekwu ukwuu as first edition of Igbo Basics with Nna-Ekwu. Obodo egwelugo.